ọzọ ụmụ ọdịnala n'ebe niile ụwa sọtụ asị m daalụ asị m daalụ ụmụ ọdịnala n'ebe niile ụwa gbasara ụlọ ekele wee na-enye ụlọ site n'ụlọ na-enye ekele na mpaghara niile dị iche iche. Asị m nke onye chi ya zere mana nze zere ibe ya onye bụ ihe ga-eso okwu ya emere ya na anya emere gbagoro nyara m nyara nwunye di m maka asa abụ ụzọ ụmụnna iwu na-asị ana enwe mmiri onye na-esikwa n'ọhụrụ maazị Onozi site na mpaghara akara nke a na-akpọ Odinanism movement of Nigeria na-ewetara ụmụ ozi a iji wee mee ka ụmụ mara ihe gbasara ọgụgụ arọ ndị bụ nke a na-akpọ ọdịnala kalenda ka ndị ọdịnala si agụ arọ fa nke a na-akpọ New Year maka na ọtụtụ ndị na-eme ọdịnala ama na enwere usoro dị na ihe gbasara izu ụbọchị ọnwa na afọ dịka ndị nna anyị ha si eme ka ebe na mkpụrụ ụbọchị anọ abụrụla izu ọdịnala mkpụrụ izu asaa emeela ofu ọnwa ihe ọdịnala ọnwa iri abụọ ọnwa iri atọ ọnwa iri agbakpụle atọ nke pụtara ọnwa iri na atọ aghọọla ofu arọ ndị ọdịnala ewee mara ka anyị mara na ụbọchị eke bụ ụbọchị okike ụbọchị mbido izu ọdịnala ihe anaghị eme ụbọchị ahụ ịga ọrụ ugbo mana onye na-azụ ahịa ga-azụ ahịa ya onye na-eme ihe ọbụla ọ na-eme na-eme mana ịga ọrụ ugbo bụ ụbọchị anaghị eme ya maka na ụbọchị ahụ ọrụ ugbo ahụ ụbọchị eke ahụ bụ ụbọchị eji ekepụta ọrụ ugbo edowere efu ụbọchị nkepụta dịka a na-asị ụbọchị a na-amụ nwa ụbọchị nwaanyị mụrụ nwa ihe ọ na-eme anaghị aga aga ụbọchị ahụ maka ụbọchị ahụ bụ ụbọchị n'ọrụ anyanwụ nkepụta ụbọchị ọzọ nwere ka ọmụcha nwa ihe bido n'asụsụ gị anyị anaghị eme ụbọchị ahụ ọrụ ugbo maka site n'ugbo ka anyị eji wee kepụta ọgụgụ afọ ndị Igbo maka na ọgụgụ afọ ndị Igbo bụ nke a na-akpọ kalenda kampin n'olu bekee bụ ugbo ka anyị jiri ejina anya ji wee kepụta ya ị mara mgbe eji abụ ugbo maka na ihe ugbo bụ ihe na-enye ndụ maka ihe onye na-eri ụwa ọgwụ ya ọhịa bụ ihe ndụ anyị na-ekwu okwu maka ụfọdụ a na-ekwu okike ụfọdụ a na-eche na onwe onye nọ n'elu onwe onye nọ n'elu okwu ka a na-ekwu okwu ya bụ ihe ahịhịa ndị a ihe ndị a gbasara ugbo nri na-anaghị eri ihe nwere ike itedo ọgwụgwọ na ọ gaghị enwe ndụ n'oge ndị ị na-eri na-enye gị ikikere iji ekepụta ihe iji emepụta ihe ya nwere na ha nwekwara ikikere ị na-ekepụta ihe nwa ya iji enye ha ụbọchị ahụ idobe ya n'ụbọchị nkepụta ụbọchị okike anaghị aga ọrụ ugbo mana ị na-aga ahịa ị ga-eji ụbọchị nkwọ ga wekọta ihe ị na-ewere n'ugbo ụbọchị eke ahụ ga-eburu gaba ahịa gare mana ị gaghị eji eke gaba ugbo ejighị eke aga ugbo n'ọhịa bụ ihe etu esi mee ya bụ na ụbọchị eke ga enweta ụbọchị oyi ya bụ na ị nwere mkpụrụ abalị atọ ịga n'iji wee jee ugbo were ofu ụbọchị wee zuo ike dịka onye na-arụ ọrụ ugbo ọ bụghị dịka onye na-azụ ahịa ma ọ bụ ị na-eme nke ọzọ na-abụghị ugbo ya bụ eruo mkpụrụ abalị atọ ụbọchị nke anọ ya
gị wee zukwe n'ike. Ụbọchị nke ọzọkwa ga-ebidokwa maka ndị ugbo. Mana ihe a ndị Igbo anyị anaghị edobe ya. Ahịa anaghị emechi emechi n'ala Igbo dịka ọdịnala Igbo si dịrị, anaghị emechi ahịa. Maka na ụwa anyị dobe mgbanwe ka anyị na-eme ya, n'ahịa ka anyị na-aga agbanwe. I were ihe ị kụtara n'ugbo, ndụ ha nyere gị, gị were ka gbanweta ihe. Ya na azụmahịa bụ mgbanwe ahụ ị na-afụ n'ime mmadụ dịka uto. Ị ga-ahụ na ka ụbọchị na-aga, mmadụ na-abanye, chi na-eji na-efo, maka chi na-eji na-efo bụ azụmahịa. Chi jie gị gbaga imegere ịzụ ahịa iji apụta n'afọ na ụbọchị ọzọ. Eke ji asị gị ị bọọla chi. Mgbe ị nọ na ụra, chi jie gị baa n'ụra, ị baala n'ụwa azụmahịa ị ga-eji wee zụta ihe ị ga-eji wee bidokwe ndụ chie ma ọ bụọ chi pụọ. Maka mgbe ahụ isi n'ụwa mmadụ baa n'ụwa mmụọ. Maka anyị na-esi n'ụwa mmụọ pụta n'ụwa mmadụ, si n'ụwa mmadụ pụta n'ụwa mmụọ. Ọ na-eme anyị kwa ụbọchị. Ọ bụ otu ahụ ka ọ dị. Ahịa Igbo anaghị emechi emechi. Kama na nke ọbụla nwere mgbe o ji azụ. Ụbọchị ọhụrụ o ji azụ gaghị emechighị. Ọ ga-azụ maka ọ na-ịgbanwe ndụ. Onye mere ụbọchị Eke ji bụrụ ụbọchị okike. Eneteghi bụ Eke na-ekwu okwu recreation, na-ekwu okwu maka ọmụmụ. Ọ bụghị maka nwoke, ọ na-ekwu okwu maka nwaanyị, maka ọmụmụ n'ụdị dị iche, maka anyị mana nwaanyị na-amụpụta ihe. Nwaanyị dị ka ala, inwere ofu mkpụrụ ọka, ofu mkpụrụ tinye n'ala, ị ga-ahụ ọgwụgwọ na ọ metara gị ofu ogbe ọka, ofu ogbe ọka ha ga-awụzi ofu mkpụrụ. Ya mere nwaanyị ga-eri chi Eke. Nwoke abụrụ chi. Ya bụ na nwoke na-agbakwunyere nwaanyị ihe were zuo ezu. Nwaanyị a ga-akwụnye n'onwe ya. Nwoke kwuru n'onwe ya, nwoke ga-akwụnye n'onwe ya, mana ọ gaghị eme gịnị? Ọ gaghị enwe mgbawanye. Ọ chọọ mgbawanye, ya eme gịnị? Ya kata nwa. Mana nwaanyị ga-ejide ike nwoke wee kwudo. Onye mere eji nwaanyị ya chi Eke. Ya bụ na arụ Igbo, afọ Igbo, ọgụgụ afọ Igbo na-ebido na ọnwa Febụwarị dịka ndị Igbo si akpọ ya, mana ọ n'ọnwa mbụ ka ọ bụ dịka onye Igbo si bido. Ọ bụrụ na emechaa mmemme afọ ọfụ n'ọnwa Febụwarị ahụ, na mmecha ya ekee ihe ubi, a ga-eke ihe ubi. A ga-eke ihe ubi iji kwụrụ na ịba ọrụ ebidokwele. Eke ụmụ ihe ubi ka ihe eji aba n'ugbo, a na-eke ya. Ọ ya wụ mgbe ahụ a na-agba aga eme ụfọfụ ihe ụlọ na-atụkọta, emechie kee ya ndị mmadụ ọgwụgwọ ofu kọpụ ụkwa, ihe a na-akụ akụ, ọ bụghị ihe a na-eri eri. Enye gị iji wee chetara gị na oge ibido ịgba mbọ ebidogo. Enwe ebe gịnị? Anyị sụọ ọrụ. Nwata Igbo emechaghala afọ ọhụrụ Igbo, aba anyị sụọ ọrụ. Asụcha ọrụ, echebe
mmiri mbụ zoo, ebido mmawa ana mmadụ ibe ana. Unu ga-ahụ na ihe ndị a na-ekwu na-emenụ ga na-eme n'ọnwa a na-aga n'ihu, maka na ị gaghị eji ofu ọsọ ofu ụbọchị sụcha n'ọfịa gị. Ee, maka ị ga-asụ n'ọhịa kpachaa n'ọhịa mee gịnị, gba naanị ya ọkụ. Ihe ndị a niile nwere ike iducha gị ruchaa izu ọdịnala ịsatọ. Ọ gbakwasara ụkwụ n'elu nke ala gị ha. Ịsụchi ọkụ a na-akpacha na anakpacha tupu ị na-emekọcha ihe ndị a, mmiri ga-ezorịrị, maka mmiri ihe na-ezorịrị n'ọnwa mbụ tupu a na-aba ọnwa abụọ. Ya bụ ụfọdụ wa bifo March, mmiri ga-ezorịrị etipụrụ ala, maka ọgwụ mbọsị itipụrụ ka ị na-akụ ihe, ị na-eti mgbe ị na-esote ihe n'ala. Tupu ị na-etikwuche n'ala, emechiri ya mmiri zokwa ga-etibe ihe n'ala, maka ihe ị na-eti ihe n'ala kwesịrị inwe mmiri ọ ga-eji gboo. Ọnwụ na onwe mmiri okpomọkụ egbuo ya. Ị ga-ahụ na ndị nọ n'ebe dị ka ogbe mmiri, ndị nọ na ndịda mmiri, ndị bi na ebe a na-akpọ Odinanism area, ndị bi n'ude, ọ ha na-ebu ụzọ wepụta ihe oriri na-apụta ebe July, August, July, August, ending of July, August. Ihe egwubele egwupụtara ihe akọrọ n'ugbo, maka apụtago ihe niile. Mere emume ọbụla ndị ọnwa na-eme, ị na-akpọ ya ọkasị elu, ị na-akpọ ya ọka elu, ị na-akpọ ya iri ji. Ihe ọ na-egosi gị ịkpọ ịga gosi na gọ mmụọ, ịga gọ ọrụ mmụọ na ihe ahụ unu gwara mbụ na-achọ ịba n'ọrụ na o mepụtara na-abịa kelee tupu na-erite. Onye ahụ ka a na-asaga gụọ ji na mmụọ tupu emeri ya mmemme a na-emeri ya, nke a na-akpọ omume mkpụrụ mbụ. Onye ihe a na-eme mgbe ọ na-alụ n'ime ji ị na-anọkọta ihe ji na-ebute ụzọ kọwara, maka o nwere mmụọ n'ime famịlị, mmụọ na-akpọ agrikọlchọ, the gods of agriculture na ndị Igbo. O nwere mmụọ na-echekwa ihe ọkụkụ Igbo dị n'aka, ụdị mmụọ ọhịa bụ ajọkọ ma njọkọ. Ihe mere Igbo ji họpụta ji ọ dị iche bụ na ji bụ eze nri. Mara na Igbo na-eme emume abụọ. A na-eme emume iri ji, na-eme emume ede. Emume ede maka nke ụmụ nwaanyị, a na-eme ya n'oge ede awa ede aja ala. A na-eme emume ede aja ala. Ya bụ na onye ọrụ na-afụ iwe nukwe n'ụlọ Kristian maọbụ Mother's Day, Ekeke, ọ dị n'ọdịnala, ọ dịcha n'ime ahụ ọgụgụ afọ ndị ọdịnala, ọ dị n'ime ya. Mana ụbọchị a ga-akpụ ya n'otu n'otu, unu ga-ahụ na ihe niile ndị a nọcha n'ime ya. Ya bụ ka anyị mee ka unu mara na ọdịnala ndị ọdịnala ndị Igbo nwere ụwa nke ha, chi ha nyere ha, ha na ụwa ndị ọzọ abụghị otu. Ka anyị hapụ ị na-aga eme ụwa ndị ọzọ, ka anyị mere ụwa anyị, ọ ga-abụ ọganihu anyị. Ya bụ na iji mee ka unu mara arụ Igbo, afọ Igbo, nwunye Igbo, afọ ọhụrụ Igbo na-abịa n'ihu na Febụwarị a, n'ọnwa mbụ a anyị na-achọ ịbanye. Ọnwa bekee kpọrọ Febụwarị, ọ bụ ebe ọ ga-eme. Ya bụ na unu enwetabeghị ọgụgụ kalenda nke ndị Igbo, ọgụgụ arọ ọdịnala, kaba ahụ ka nweta ya, ụtụrụ ndị ọgọmmụọ ọdịnala. Nnọọ ndị na-agba mbọ ịhụ na ọdịnala jikọrọ ọnụ wee nwee ike dịka utu azịza wee gaa mba ụwa niile wee kwụrụ dịka osisi ọjị. Ụmụnne m, ọka ha n'ọnụ anyị ga-ekwudobe ebe a, mbọsị nta a na-achịkwa n'Owerre.
ọ nwere a gwara m nwoke gwakwa isi ya gaziere nwoke gaziere nwaanyị ihe ha na-asị na adị onye si n'ọdịnala agaghị adị onye ahụ na-ekwu ọkụkọ ụzọ abụọ maka ọdịnala nwe ihe iji dị ndụgide na ihe niile ị na-emewo na na-akụzọ onye si na agaghị adị nwaanyị onye ahụ ga-edikwa ego mana amara Naijiria gba aka ebi ala anyị na-agwara m na ọ na-agba aka ebi ala maka onye rụchara ụlọ be ya biri na be ya o dobeghị mma ọzụghị ego onweghị shọvel otu ụbọchị ihe n'ọma ga-egbu na ọ na-agwa ihe dị Igbo ji biri Igbo nwoke ọbụla ga-enwere inwe mma iji chere ihe ga-aga abata na be gị were zụọ ndụ zụọ onwe gị ndụ ga-enwe egbe inwe egbe abụghị ihe ọjọọ nwoke onye ọbụla zuru ezu na nwoke kwesịrị inwe egbe na be ya nna aha nwere onye enweghị egbe mgbe nke ha egbe ntụ o dubu onye ọbụla maka ọ daa mbọsị ọ na-ada onye ọbụla ga ya kụrụ iwe ji biribe onye ọbụla nwere iwe ji biri n'ụlọ nke nke iji biri ihe a na-ekwu ihe na-eme ma ọ bụghị were baịbụl dobere ebe baịbụl na-enwe eji baịbụl egbu agwọ ejighị egbu agwọ anaghị agba aka atụnye na ata ya bụ na anaghị agba aka eji ana nchebakwa na ịpụtara ala gị kochara a na-agagharị ka okokosa ekoro gị dịka akwa ọnọdụ ha ọdọ ya bụ asị m ka m kwudobe maka onye si na m ekwugara ya nwụ n'oge karịa maka nwa onye ọrụ nwoke maazị onye ozi na-ewetara ụlọ ozi maka ihe gbasara kalenda nke a na-akpọ ọgụgụ arọ ndị ọdịnala mara na ọdịnala bụ ya bụ Igbo onye jụrụ ọdịnala jụrụ Igbo ka bụ eziokwu onwe onye Igbo ga-ebi ndụ n'ala Igbo ga-ebi n'ala Igbo ga-ebi dịka onye Igbo ọdịnala na-ebi n'ime ahụ ị ga-ebiriri ndụ ahụ ụzọ nka ụzọ ọzọ ya bụ ya gaziere nwaanyị ndị nwere